ọzọ ihe mmejọrọ nwoke nwa mmejọrọ agbagharụ ebe ọmụrụ ụzọ m ọzọ ekenekwa m na ọmụwa Ugonna ya na-akụ ilu m ncheta nwanne anyị nwoke ahụ from Okpifite village mana yesterday ya bịa mebe elu nwa ege nọ 852,200 so enwe ụmụnne anyị nye m 40,000 nkwọ ọfọ 812,000 ozugbo enwe ofu nwanne anyị nwoke fụ his video wee sị Ugonna ya na ego a dị n'enu ya which is 12,200 m send ya akaụntụ ka ọkwụọ nke aka anyị chọọ na 800 nwanne m send ya akaụntụ ọkwụọ nke ahụ fọzie 800 gọdago send ya rum ya fọzie 800 nwanne m nọrụkwa enwe mfu nwanne anyị nwaanyị Chinwekwoli onye Okpifite send ya rum 10,000 si m ka a na minus ọfọ 790 enwekwara ofu nwanne anyị nwoke ọzọ gọdago send ya na akaụntụ ya 10,000 Steven Chekwubechukwu send kwakwa ọfọ ego one ọfọ 780 so ife gị ekwu kịta ahụ 780 n'ọnya maka m bịa ndị eji nkash ama mmekọta n'ebe ihe debe ebe ahụ 32,000 ife gị fọrọ yesterday 812,200 so n'ime 812,000 ịma nọsọ 30,000 ọfọzie 780 so ife gị fọrọ kịta ahụ 780 ma nkwụọ nke so nwanne m kenere m ndị be anyị ndị wetara ego bikọs ọ bụla mmụọ wetara gọtago ibe nọ ya bụ ozi ka m na-eje gọtago so ekene m ndị wetara ego so nwanne m wili ndị wetara ego na ọ bụla m na-eme ebe so tego ti bi Chineke fi ya chi ya mmadụ mmadụ Chineke onye nke oji onye nye mmadụ nke eri aka ọnụ ya a Chineke bụrụ unu debere unu azụ mgbegogo dịkwa n'isi unu ihe na-ajụ ọsọpụ wee nwanne m ndị wetara ego biko ekene m maka ọ dị izi na mmadụ ka eji aka gọtago nwanne m asị m ife ọma meru na asị m akụ ndị n'elu ya da ọdịnala ya fuo mee ọ mmadụ ka eji aka egwu mmadụ iwu Chukwu afụla anya nsị na Chukwu adịrị ọ dịka ọ mmadụ iwu Chukwu afụla anya maka ọ mmadụ ga-emeri gị ihe ahụ ị na-ayọ Chukwu o nwee ngwa anyị ekene m nso mọchị gọtago isi na ifu nne m ama nwa isi eburu isi onye ahụ ati ka iwu nne mewe nwe isi ka uwe na-enyere ndị mmadụ aka asị m ifeọma mere nso ka njekwa ụgwọ nke ego ya fọzi 780 je weta m akwụkwọ mbata ozugbo onye na-egosira nene n'ahụ ọ na-eche eke amazi m wee nye ọ dịka ọ bụ igbu m oge nsị biko na ego na-alụ m nna ọkwụchi ine na-ego onye na-eme m vidio amamihe ọka ọ dị ihu ka ihe m ama onye na-eme m vidio si ya nna ya gụọ na ego na taịm adịrọ bikos e nwere ebe ọzọ anyị ka na-achọ ije nna ọ na-enegodo akwụkwọ ka na-akọ nke ihe si biko na taịm adịrọ ọnya gụọ ka m gbọwalụ gọtago Ugonna ya famili ga na-eche ka m postu dis vidio na ọkwa mmadụ ka eji aka gọtago ọ ya bụ nnene ka esi agụgụ ego nsịwa Chineke na ọkwa ndị ibe siri ike na-ese ndị ego iji bịa sọpọtụ onye ibe sikwere ike na ọkwa mmadụ Chukwu afụrụ anya onye ka mma akọlụ ghara ibi ya ọ dị akwa n'izi nwanne m ọpịa na kakretọ ma ya na ọzụọ 32,000 n'ime 512 ọfọ 780 nke na-echukwu sikwa na ọ na-agba ata nsị ya biko nya dee n'akwụkwọ maka ọ dị very very important na ka a na-ekwu a na-ete ka o nwee ike o dee sọsọ n'akwụkwọ nke m ọnwụ na o deghị na faịlụ ya ịma na ma o nwee ike afta echi akọba so ịda tọchis chicha jefute faịlụ biko o jefute faịlụ ọ dịka ya achọkwu faịlụ nwa na-achọ ife ya 780 o dego n'akwụkwọ nke m si ya dekwuo na faịlụ ya ka ndị shọ bikos ka a na-ekwu a na-ete ka biko maka mma ike mma eji wee bịa ebe emebe argument na m akwụ ọ na m akwụ adịghị eme ya eme maka ihe ọbụla m na-eme ana m adị sure and straightforward and transparent ọnya ka eji ama na ezigbote onye maara ife ọ na-eme ezigbote nwa agụrụ o mee everything denye confirm efu afia yes n'ode gị ọkwa ị na-afịa na yes na efu 40,000 nkwu fụzie ebe ode dị 30,000 nsị a na onwelo nya balansị anya dekwuo 780 na akwụkwọ nke odenye mmụọ were akwụkwọ m ozugbo siba mba na time wasted can never be again na igbu oge m njọ na mma aghara ya afọ nwanne m ka nje wejeru nwanne anyị nwoke akwụkwọ ka ọ fọzie 780 so mmụọ m vuo jije wejere ya akwụkwọ ka ọ fọzie 780 nwanne m ọ mmadụ ka eji aka ana m ekene ndị be anyị ndị Ugonna Facebook family ndị na-asọpọtụ ife a na-eme na-ekenekwu ndị Okpifite village ụmụnne anyị nwanne m igbo bụrụ nze m ọzọ ejekọkwa njekwa ụgwọ
akwụgo m dị 32,200 gadago so ihe ga-efozi kịta ahụ 780,000 so nwanne m ngwajide akwụkwọ o ji edobe na izu ụlọ ekere m ndị wetara ego kele ndị tiri ije ọba nye ndị wetara ego ọ dịghị izu ọzọ ka ọ dị na mma oge onye mmejọrọ nwa nwoke bụrụ nwaanyị mmejọrọ ya gbagharụ ọ na mgbaghara dị na mgbaghara akọ n'adị osi mgbe iwu ndị ọkụ dajụọ nwanne bụkwa n'iwu ya nakwa nwanne ibe ya ozugbo ya gazi elu ya dịrị na mma ndị otere ewetara ndị dị ije ọba ndị ka na-agba mbọ iwetekwu na Chineke nyere onye ọrụ n'aka ọrụ anyị mma na-azụ kasị uwe ya nwanne m igbo m nze m ọzọ ife ọ na-ekene m na obi dị ya sa aṅụrị abịakwụ m sef ọwụ na ya na nwunye nọkwa ebe sef na nwunye si na ibe nwunye na-elewo black market fuel ọjọs na-ama na-eji jos mkpụrụ fat ọ dịgo ka ọ ya adị ghọtago so nwanne m onwekwana ebe ọ dị izi ọ dịkwolu nwunye izi ọ bịakwuo desoro ya na-anọkwu n'ụlọ ọgwụ bikọs ọ na o nwere ihe ọ na-alụ mana o nwere shọp ọ na-anọ ọ gara ị na-eje ọrụ so igbo m nze m ọzọ ekene m unu kene ndị wetara ego mmadụ ka eji aka mmadụ iwu Chukwu afụrụ anya ọ dịrị izi mma na-ekwu eruo echi onye ọbụla nwechaa problem but ife a na onye wetelu nye n'iru isi ike and onye ahụ nwere problem ma wetenye asị m ife ọma ma eli na ndụ ya adị onye ọbụla chebere gị aja iche ya eji ana zelu mmiri ọ dịrị izi nwanne m na nke ikpeazụ backward never and ị ga-alaiki ya ụmụ ya nche egwu anyị Ifeọma meriri gị nna ahụ jisi ike Chumodo